Nenu digital dibia Ikeji Okagbue dibia na gbabalora Ikeji Okagbue Onye Amuma na mbago muweri Ikeji Okagbue balatule agole nyabu dibia Ikeji Okagbue Onye Amuma ifi na-emebi ife mmụọ Ikeji Okagbue Ikeji ọfọ Nwachukwu telu ugo n'isi Ikeji Okagbue a na-esi bobongo ife mmụọ ka na-eme nne nwanya nne mmili nne mambago na agụnwe ya nne ji gamatu nne mivatu nne ije nwa fekizi abịa oti na mmili adị enwe ilo unanugo oti na mmili adị enwe ilo unanugo ezigbo ife dị na mmili nke ji eme mmanwụ bagotebe a na-esi n'ụlọ mali mma pụtazi ya aja na banyị aja na mbamba nkezi onye don mụ na ebe nwa mgberi agụ eneme nkịtị eme ume Igbo unu ka nna ajụ ewewe ajeguye ado ajeguye ado ajeguye ado aro nneyi chebe m aro dọgwe banye aro ndị be mmadụ bụ ike chebe m na egwu ọbịa mmiri ụmụ ere oke bụ chebe m akpụ mgbago chebe m ọgụgụ ụmụ dị ya na ibe anyị chebe m ihe ojii akọse nna nwanyị alụsị ndị ikwu nne m chebe nnu m mmiri nwunye mbe mmiri amụlụze tizi onyi dọnụ chebe m ewewe oyi na ọma mbala chebe nnu m otutu nzu agụleri chebe m mmiri si mkpume n'ogo ibe akwụ chebe nnu m n'ego nteje unu chebe nnu m nugo ewewe ọrụ ezumezu mmụọ nke na alụla anya ọlụ chebe nnu m na mụ na egwu n'ọbụ Ikeji ụfọ nya bụ nwa Okagbue a na-ekpe ka egwu na-akpọ Ikeji anọ mbe gị nenu digital dibia Ikeji Okagbue dibia na-agba balora Ikeji Okagbue Onye Amuma na mgbago muweri Ikeji Okagbue balatule ya gbale nya bụ dibia Ikeji Okagbue Onye Amuma ifi na-emebi ife mmụọ Ikeji Okagbue Ikeji ọfọ Nwachukwu telu ugo n'isi Ikeji Okagbue a na-esi bobongo ife mmụọ ka na-eme olisa bi n'igbe egwu ka mụ bụ wee bịa Ochukwu nke Igbo eze na-ekpesala ọgụ dadị mma
bụ onye amụma Ikeji ọfọ nwa Okagbue ọbala tule Ikeji dị otulo dị etose okwekwulu nwa yi n'ebu nwa ka nwa n'ọnụ dibịa ka ọ na-ele na ọ bụrụ n'ọnụ ofeke na n'uwonu ofeke asị nya wa ọjị obido kpọba nne ya ka ọ bịa ọ bụ nne nwe obi ka nna jụ nna bụ nya nwe obi nna bụ nya na-akwado ishe nna bụ nya na-asụ ọfịa ka ọ dị mma onye kwudeli nna ya ekwudewenu ndị iche arọbunago arọbịa ọkwamụlụ Ikeji ọfọ na mgbago Muweri kesi ama odogwu Ikeji wee toba ka nwa si eto na n'uwonu wewe aka Chukwu dị n'arụ ya ndị ichie gba na-echebe ya ka ọ dị mma ka o lụrụ ije akwụkwọ ewetinye ya n'ụlọ akwụkwọ ka ọ dị mma dịla obodo ya Ikeji na-agụ akwụkwọ ifugo ọdịbe ndị na-echebe nwa ekwe ụmụ Igbo ka nna jụ na-ebicha kala ga-ebiche ebe ibe ya na-agụ akwụkwọ ifugonu ọ na-awọyalị n'ime ọfịa ebe ọ na-achọ mgbọrọgwụ ibe ọ na-achọ afịfịa onye ji lụọ ọlụ ọ dị mma ọbala tule unanugo ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu Nwachukwu tụnyelu ugo n'isi ifugo ife a na-emebi ife mmụọ Ikeji ọfọ ọkwaka m jisi ike n'enu digital dibịa Ikeji Okagbue dibịa na-agba balọra Ikeji Okagbue onye amụma na mgbago Muweri Ikeji Okagbue ọbala tule agwele nya bụ dibịa Ikeji Okagbue onye amụma ifi na-emebi ife mmụọ Ikeji Okagbue Ikeji ọfọ Nwachukwu telu ugo n'isi Ikeji Okagbue a na-esi obu ngọ ife mmụọ ka na-eme Ikeji kwụsịrị akwụkwọ ojebaba nya bụ Abia steeti ọzụzụ abịa emele enu emela na odogwu ya eriri n'ụlọ ndị ichie ekwuwo ya ọdịnala ekwuwo ya etoseni okwekwulu nwa yi anyị kelee oge ka ịgbawa ya ka ịta ọba bụ ka inyebe aka ugbo anyị ekere oge ka ịzụ afịa na ebi erike Ikeji nọ na ba ọkwọ na-abụ ose na-abụ nya bụ ife afụlụ n'anya ewewe n'ọbụ dibịa ka ọ ya eme n'ọya gbagba n'ọya tabụ n'ọya enyekwu aka ka ọ dị mma obodo ka ọ kalịrị
asịlị na ba Ikeji ọfọ wee bulu akpa ya wee si aba wee nata baba anyị mgbago m were oke bụ ya ebe amụlodogwu ka o luru ụlọ Ikeji ọfọ o wee bulu ikpeke nna ya wee jewe na nugo n'ụmụ zetizi onye idọnụ Ikeji ọfọ kpọla ezumezu mmụọ ndị na-alụla anyị ọlụ na ya ekwetego na ọ ga-eme dibịa na ọ ya alụ ọlụ n'uzuli ya ka ọ lụa ewewe maka na ọ bụ agbele ọkwa ya bụ dibịa na anụgo ewewe akalaka dị mma Ikeji kwụsịrị okwu o wee mebe dibịa emere mmehie akala aka ya wee chake ọlụ wee kalịa Ikeji na-aba aba Ikeji na-eze na mmiri Ikeji na-ekpocha ezinụlọ tiseletise ọ na-enyekwu aka ọlụ akpọrọ ya emereme kọnekshọn kalịa ego wee kalịa ewe ifugo okwute ajụla ajụ ọgwụ ya mesịrị bụla eze ife nna ajụ Igbo na-abụgo onye ya emechi akala aka ka njụọ Ikeji chọle nnu nwanyị ojebe agụleribe anyị nụta apụ n'anwụ nne mmiri nne mma mgbagụ na-agụ nwe ya Mrs. Ada nweze Okagbue Ada apụ nnanwụ ewe maka na ọ bụ nwaanyị amala obi dị ya obodo asị na o ji ọgwụ anụ dị ya ewe Ada chọrọ ịmụ nwa ọmụta Prince Chidera Okagbue amụa nwoke nya bụrụ nwoke na nugo Prince Isike egwu na-akpọ ọ mụrụ nwa ọzọ ọmụta Princess Chimamanda Okagbue wewe Ada Igbochi anya Amanda chacha ọzọ webolo Princess Chimusimo Delemo Okagbue nwa gwa dị ata vivia wewe nweze adị efu na mba na nuwonu Ikeji zisi ike maka gịnị na ọ bụ Chukwu na-akwụ ụgọlụ jisi ike onye asị ajide ka o ji odogwu na nne m ọfụma Ikeji jisi ike egwu na-akpọ n'enu digital dibịa Ikeji Okagbue dibịa na-agba balọra Ikeji Okagbue Onye Amuma na mgbago muwere Ikeji Okagbue balatule agbala nya bụ dibịa Ikeji Okagbue Onye Amuma ife na-eme bụ ife mmụọ Ikeji
Ikeji nwoke Ikeji ọfọ Nwachukwu telu ugo n'isi Ikeji nwoke abụọ a na-esi ogo ngọ ife nwoke na-eme anọ m na hip hop anọ m na high life egwu bụ egwu ibe wetala ego bọọlụ Ikeji si mụ kene ndị ọyị ya ndị ọ na-alụlụ ọlụ ndị ọ na-emeli ife ndị ọyị ya ndị ya na ya eli oke olili ma nwoke na nwaanyị ọ ya adịla anyị na mma ọfọ Ikeji si mụ bụlụ egwu ka nkene ezinna ya maka gịnị na ọ bụ utu dịka mụlodogwu ọ nna mụlodogwu nna mụlụ dike nna na-ekpocha obi ka ọ dị mma ya bụ Okagbue Anikpe nke bụ akpụmgbago nwere oke ebo na banye ọ bụ nya mụlụ Ikeji ọfọ Onye Amuma na mgbago mwere Ikeji si mụ kene Cute Smart Collection n'Ọka ndị na-emezigbo ife ndị na-eme Igbo niile ka ọ dị mma ndị Cute Smart Collection si mụ wele ohela ka nkene ndị ọyị ya ndị ya na ya eli oke olili ụwa niile ewewe ọzọ Igbo ndụ Chukwu ebuka odogwu ego n'ugbo odogwu abụrụ ga na-emu chacha odogwu ego ife onye na-eme ka Chukwu jekwuli ya ọzọ Igbo ndụ isike egbe Ikeji kenelude kedu maka alịka mmụọ odogwu of Shas Club Ọka ndị na-emezigbo ife alịka mmụọ egwu na-akpa gị odogwu na-eli ego n'ụkọ ego odogwu ego Chukwu dube gị ebele na ebe bụ na ejije gị na mbata gị nọ ya bụ osimiri ije mmiri ije awele Uluka na Chukwu the CEO of Jet Bank Interior ndị ego ndị na-eme nwanne ugo odogwu ego daro ọganyala na-esi nna chi iwewe Uluka na Chukwu Ikeji ọfọ si mụ kene kedu maka Kubik na China the CEO of Sharks Night Club alụsi ego na China egwu na-akpọ gị odogwu ego n'Ọka Ikeji si mụ kene gị egwe ọganyala bụ ọmụme ife Chukwu na-egwu ife Chukwu kwuru bụ nya ya eme jisi ike Chukwu dube gị alụsi ego na China alụsi ndị kaliga egwu kedu maka Chukwu dube mụ ike mefu na nwa afọ oke mmiri ị na-alụ ugwu odogwu na ibite dum odogwu ego na India odogwu ego n'India ebe dị achụ aka gị oke mmiri na-alụ ugwu odogwu
isi ike egwu na-akpọ ife onye na-eme n'enu enugo nyaka Chukwu ji egozi ya isi ike ojije gị na mbata gị ya bụ ije mmiri ije awele Ikeji ọfọ ọsị m kene ezigbo ọlị ya nwoke onye nteje abụọ ọbụla onye ọgwụ kali ọgwụ mighty mabụ God of Thunder ọgwụ kali ọgwụ ịkali iwe bụ ọdọ isi ike ọdọ bịa kana ndị bụ God of Thunder Chukwu dube gị ifugo dibịa bụ ba na-echezi ọlụ dibịa bụ nya na-enyezi ego ọgwụ jisi ike ọgwụ bịa kana ọgwụ kali ọgwụ Ikeji na-ekene Akagbue Wisdom odogwu na Oguta Izombe n'Imo steeti odogwu ego mikana nwata nya na chi ya dị na mma nwata kele Chukwu na-emeli ife odogwu na-aga mbịa odogwu ego na-akpọ gị odogwu jisi ike bịa kana Akagbue Wisdom nwata nya na chi ya dị na mma ewe ojije na mbata gị ga wele Ikeji ọfọ si mụ kene kedu maka nzube eze nwa nzube ndụ eze nwa oji akwa eme ọgọ odogwu na Lagos steeti onye ọma Bishọp anyị na-ekwu elu gị Bishọp egwu na-akpa gị onye ọma Bishọp ife onye mere ka Chukwu ji egozi ya bịa kana ọgaranya na-esi na chi egbe oji akwa eme ọgọ odogwu kedu ibe ihe emela onye nwe ego egbe onye ọma Bishọp bụ isi ike egwu na-akpọ nzube ndụ eze nwa Ikeji ọfọ si mụ kene kedu maka ọga anyị Thunder nwa eze nwanyị Thunder odogwu adịresi ndị na ndụ niile PPP power pass power mile nwilo ifeanyị bịakana anyị Thunder nwa eze nwanyị Thunder odogwu isi ike ọbala tụle kwa gị na-egbu ọbala kwụ isi ike ọgwụ dado kedu maka Ebuka Adele ọbala lọkị na mbago Umuweri oke bụ odogwu ego na Lagos steeti odogwu potnovo ka ịdị achụ aka gị Ebuka Adele Chukwu Ebuka ọbala lọkị odogwu isi ike Big ọkwa gị ji ego eme ọgụ Big bịa kana Happy December etizi ebe uwenu mụ na ebe Chukwu ji ekwu Emeka Jekid 30 billion gang odogwu ego na Guleri niile ọkwa gị bụ ezigbo ọkwa ka mụ egwu na-akpọ gị Jekid 30 billion gang kakana ife onye melu ka Chukwu ji egozi ya isi ike ọgaranya na-esi na chi ogbenye ekwu unu afụgo
Igbo na fugo ọ bụ dibịa na-enyezi ego ife ajụla ajụ ọkwa nya na-enyezi ego ndị ụka na-agbazi ọsọ maka na ba bịala bịa Ikeji odogwu isi ike onye amụma anadịrị lebe nna ya Ikeji n'idi lebe nna gị maka gịnị ife na-alụ bụ nataluchi isi ike izo onye dọndụ mụ na-ebe ka ike n'aka na-alụ egwu nya bụ injinia warrior na Peters studio na Mkpọ ebe a na-alụ egwu malụ mma ebe a na-asụ nli ji a na-asụlụ ntị injinia warrior jisike odogwu n'enu digital dibịa Ikeji Okagbue dibịa na-agba ọkpalọra Ikeji Okagbue onye amụma na mgbago mwere Ikeji Okagbue Balatule agbele nya bụ dibịa Ikeji Okagbue onye amụma ifi na-emebi ife mmụọ Ikeji Okagbue Ikeji ọfọ Nwachukwu telu ugo n'isi Ikeji Okagbue a na-esi Igbo bụ ngọ ife mmụọ ka na-eme